ndị Amokwe na ndị na-esonyela Amokwe TV. Ọ ka bụ na St. Paul's Schofield bụ ihe anyị nọ ebe a na-eme maka reception ceremony elimozu Chief ABC Chime. Ị na-anya ị ga-afụ ka ya bụ mmemme si aga, ị ga-amakwa na ọ ka bụ onye nke gị ọnya Ahịlarị Chukwuebuka. E nwere nnukwu mmadụ anyị ya nọ, Igwe biko anyị chọrọ ka ị gwa anyị afa gị na ebe isi na Amokwe. Okay, thank you. Abum His Royal Highness Igwe John Atu, Nnailugo 1, Eze Okwedike II of Uzo-Enugwu Amokwe. Igwe anyị ekene gị. Biko Igwe tata eniri Chief ABC Chime ị na-anya na Amokwe onye autonomous gị, kedu ị nwere ike ikwu maka abụ nwoke eniri ozi ya? ABC bụ nnukwu mmadụ na be anyị. A na-asị na nnukwu osisi ọjị daa, ụmụ nnụnụ niile efewasị, akwara niile agbasa naanị otu aka ọ dị mbọsị a gwara ya maka ya. So mana ihe tasịrị anyị obi na Chineke nyere ya aka o wee bie ogologo ndụ ụtarụ ike. So onye m nyere anyị ntasi obi na today we are rejoicing and celebrating him as a great man. Igwe biko kedu ofu okwu maọbụ ebua ị na-agwa ndị na-esonyere Amokwe TV na ndị na-alụ na Amokwe TV? Ana m asị ka unu jisie ike. Ọrụ telivishọn na abụrụ ọrụ onye ọbụla na-arụ. You must have to train. I was brought up in television career for more than 30 years. So when I see him here na-eme today, they go there without training. So at times, even in a conventional new generation, they don't even announce time. So these are one of the ethics of that profession. So it's not like that. You must have the training. So their presentation are perfect. People be willing to be tuning to your station. Then I'm very happy. Now, and Amokwe will establish such a thing. When I go to my Facebook, so then this training must have to train. To make people to be tuning to your own station. So Anna with time I got them. Ndị na-eselu Amokwe TV unu ahụgo ka ya bụ Igwe si wee kwuo onye mere ihe gbasara telivishọn ọfụma. Igwe anyị na-ekele gị na-asị gị ndewo maka isoro Amokwe TV. Daalụ, thank you. Ọ ga-adịrị unu mma, jisikwa n'ike. Daalụ.